N.T.I TV. N.T.I TV. Ndị be anyị ekene m unu. Onye unu na-anụ ya n'ụbọchị a bụ Ogechukwu Adaigbo. Unu adịkwa mma? Ana m ekene unu na-asị na ọ ga-adịla anyị niile na mma. Ise. Ozi a na-abịakwala unu site n'ụlọ mgbasa ozi N.T.I TV. N'ụbọchị nke taa, ihe anyị ji bịa bụ maka asụsụ Igbo. Na mbụ, asụsụ anyị bụ asụsụ Igbo bụ asụsụ malụ mmadụ nne, mana achọpụtara m na ọ dị ka a na-ayọzi anyị ayọ, ọ dị ka na ọ kachasị ndị nne na nna anyị, ọ dị ka a na-ayọzi fa ayọ ka akụzielu ụmụazị asụsụ Igbo. N'ụbọchị nke taa, mkpu ka m bịakwala iti maka na ọ ga-emetụtakwa onye ukwu, metụta onye nta, metụta nwata, metụta okenye. Asị m ka m jụọ ọnụ, unu amazikwa ihe bụ olu nne? Anyị amazikwado ihe bụ olu nne, nke ndị bekee na-akpọ mother's tongue. Mother's tongue. Olu nne bụ ihe mbụ nwatakịrị kwesịrị ịmụta. Olu nne, ndị nne na nna unu maka nna agwa. Isi olu nwatakịrị Igbo, ọ sị gị mba o. Ọ dịkwa aghọta ihe ị na-ekwu. Sụọlụ ya bekee nọ nke ọ ga-aghọta. Maka gịnị? Mana gị nwa na onwe gị bụ nne ya, gị nwa na onwe gị bụ nna ya, ị na-asụ asụsụ Igbo. Obi gị na-agwa gị na ị na-emezili nwa gị ahụ ihe ọma. Ihe ọjọọ ka ị na-eme. Nnukwute ihe ọjọọ ka ị na-eme nwa gị ahụ. Gekwanụ ntị o, oge na-abịa mgbe ọ ga-abụ nwa gị ga na-ayọ gị biko. O nwere ike kpọọ gị n'ekwentị sị gị, nne m ma nna m, biko ka ihe okwu dị ụtọ a pụtara. Mgbe o melia mgbe izizi, mee nya nke ịbụọ, mee nya nke ịtọ, mee nya nke ịnọ, ike ga-agwụkwa gị bụ nne, ike ga-agwụkwa gị bụ nna. O nwere ihe karịrị na mmadụ ma asụsụ bụ ebe o si, asụsụ ebe o si bụ ebe amụrụ ya amụ. Ọ bụrụ sọsọ na ebe amụrụ ya, bụ ebe o si. Ndị bekee na-akpọ ya origin. Your origin language, your originality. Ọ ife ndị bekee na-akpọ ya. Mana ofu bekee anwa bụ ihe na-ekwela anyị malụ nke anyị. Ofu bekee anwa bụ ife anyị rapụrụ ọ nalụ anyị nke anyị. Anụ m akpọkwa onye ọbụla na-eti mkpu a na-asị ka anyị chụkwa na ewu ojii a tupu chi ejie, maka na chi jie ọ ga-afịakwa anyị arụ. Gị bụ nwa agbọghọ na-eme na ide anụ asụsụ Igbo mana ị bụ onye Igbo. Gị bụ nwa ikolobịa na-eme na ide anụ asụsụ Igbo mana ị bụ onye Igbo. Kedu ife bụ nsogbu gị? Kedu ife ị chọọ ka emeelụ gị? A na-akụzizikwa ya n'ụlọ akwụkwọ. Ma ndị bekee anyị na-asụ asụsụ fa buru ụzọ mụta asụsụ fa. A na-akụzizi ife asụsụ anyị bụ asụsụ Igbo n'ụlọ akwụkwọ fa. Ngwa nene ife onyonyo a ka unu ghọta ihe m na-ekwu. Ngwa nene ya. Kedu afa gị? Afa m bụ Chinedu. Afa gị. Kedu afa gị? Let us not sit.
Kedu afa gị? Afa m bụ Mohammed. Afa m bụ Chinedu. Kedu afa gị? Nikita. Ọkwụ na-enene gị ya. Ọkwụ na-afụ ihe a na-akpọ mmadụ ịma ihe, mmadụ inwe ọgụgụ isi, mmadụ inwe uche. Maka na awọgbukwala anyị awọgbugokwana anyị nnukwu. Amarọ m ka onye nne ọbụla ma onye nne ọbụla ga-esi nọrọ awọligide gị ruo n'ihe bụ nke gị, ihe iji pụta ụwa, ihe nne gị ma nna gị ha melụ nye gị, oluzie na nwa gị esi na efe ikele ọbụ ete ya afụfụ. Ekekele ụwa ga-ajụkwa gị ajụjụ maka na onwe ihe melụ nwa, onwe ka o si pụọ maọbụ jee na mba dị aṅaa maọbụ n'ụlọ ebe dị aṅaa, enwe ebe ọbụla o nwetara onwe ya asụsụ ya anwa ọ malụ na ihe a bụ asụsụ ya. Onwe ka o si nweta onwe ya n'ebe na-adịrọ mma maọbụ na n'ụzọ na-adịrọ mma, ma na o nwere ihe ọjọọ ọbụla. Ekpele mbụ na ihe ọjọọ ama mana onwe ihe chọrọ imenụ ka onye Igbo ọ ghọta na asụkwala Igbo, ghọta ihe a na-ekwu, gee ntị malụzi ihe ọ ga-eme. Unu enyokwala ụmụ ihe ndị a, unu echekwala ụmụ ihe ndị a, unu atụgharịkwara ya n'uche unu. Gị bụ onye nkụzi, gị bụ onye nwere ikikere iji tie mkpu, iji kwuo okwu si ka etinyela ụmụazị anyị asụsụ Igbo na ihe ha na-eme n'ụlọ akwụkwọ, ka etinyelu ya na ihe a na-akụzili fa n'ụlọ akwụkwọ. Gị bụ onye nwere ikikere, ihe anwa bụ ohere ị nwere iji nyere aka n'ala Igbo. Ọ bụ na ị nwere ikikere ikwu si mee ihe dị otu a, mee ihe dị otu a n'ụlọ akwụkwọ nọ n'ala Igbo, ọkachasị n'ala Igbo maọbụ n'ala ndị ọzọ, maka na ndị Igbo ebe ọbụla ị pụtara ị ga-afụ ndị Igbo nọ n'obodo dị iche iche. Si mee ya n'obodo ọbụla, onye ọbụla nwere ikikere ikwu okwu, ma onye ọbụla nwere ikikere ime ihe ọbụla ọ ga-eme ka a na-akụziri ụmụaka asụsụ Igbo a. Ime ya na-akụzi ya maka na ohere ka ọ bụkwa iji kwanyere obodo nna anyị, obodo anyị bụ obodo Igbo aka. Ana m ekwu okwu a maka na mụnwa na onwe m ọ metụtakwalụ m, mụnwa na ebe ọ metụtalụ m, o nwere onye ọ na-emetụtara, ọ metụtara anyị niile. Mana mgbe ị maara ife dịrị gị, mgbe ị ma na ife a bụ ife ị kwesịrị ịma, mgbe ị ma na ihe a bụ ihe mbụ, ijisi ike mmụọ ọnya ma mụta ya. Ndị nne na nna, okwu anụ ụnụ n'aka. Ndị nkụzi, okwu anụ ụnụ n'aka. Unu bụ ndị nkụzi, okwu anụkwa ụnụ n'aka. Ndị nne na nna na ndị nkụzi, ụlọ akwụkwọ ọbụla, ụlọ akwụkwọ dị iche iche nọ n'obodo anyị ma n'obodo ọbụla. A sị m unu na mba ofesi, n'ihe onyonyo ahụ unu kiriri, na mba ofesi a na-akụzizi asụsụ Igbo. Unu nọla na chee echiche, nyomi otu ihe ga-esi adị na mgbe n'iru. Unu amalụ na ihe ọma na-achọ ime, ihe ọma nwa na-achọ ime, o mekwa ọ ga-elutekwa gị. Ihe ọma nwa na-achọ imelụ ndị Igbo, ihe ọma nwa na-achọ imela anyị, ọ ga-elutekwa gị, ọ ga-elutekwa ụmụ gị. Ka mgbe anwa ruo, a na-ekwu okwu, a na-ezi ozi, maka na onwe mgbe ọ ga-elu, onwezi onye ga na-asụ asụsụ Bekee. Onwe mgbe ọ ga-elu, asị m na onwe mgbe ọ ga-elu na oluo, onwere ọzọ onye ị ga-anụ asụsụ Bekee n'ọnụ ya. Ngwa jụọ onwe gị ma nwa gị ọ makwa asụ, ọ na-asụkwa Igbo. O nwere ike ịpụta, nwa gị o nwere ike ịpụta kọwaa onwe ya n'asụsụ Igbo, kọwaa ya, kọwaluo ya n'isi, si na ihe a bụ afọ ya. Afa m bụ onye dị ụtọ, afa m bụ Ogechukwu Adaigbo. Esi m ebe dị ụtọ, ebe dị ụtọ. Afa nne na nna m bụ
oriakụ onye dị ụtọ onye dị ụtọ anya na maazị onye dị ụtọ onye dị ụtọ ọ ga-akọwa nwa onwe ya luo n'isi maka na ọtụtụ mgbe ka a na-eti mkpu a ọtụtụ mgbe ka a na-ekwukwa mana ọ daba anyị na ntị mana ugbu a kịta tata bụ ohere tata bụ gboo iji wee mụọ ya tata ka bụ gboo iji wee gụọ ya ma ị nwere ozi ohere ahụ ị ga-eji mụọ ya n'aka nne gị ma ọ n'aka nna gị enwe ndị deli ya n'akwụkwọ gaa chọọ akwụkwọ dị ụtọ anwa chọọ onye ga-akụzili gị ndị anwa bụ mbụ a ga-akụzi iweluzi aka gị gụba ya agụba ọkwanụ ka anyị si mụọ ya ịmụtazi anya ebe ọ bụla ị nwetara onwe gị ọ bụrụgodu na ebe a ga-asụ bekee nwanụ ịsụọ bekee olukwa ebe a ga-asụkwa asụsụ anyị bụ asụsụ Igbo ịsụkwa asụsụ Igbo maka na onye amala asụsụ onye amala ebe o si bịa ifemeli ya onye amala ebe o si bịa ihe mebili na ndụ ya ọ kakwa mma na ka anyị bido kịta chụba ewu ojii tupu chi ejie ọ ga-afịakwa anyị arụ ọ ga-afịakwa gị arụ ọ ga-afịakwa m arụ ka anyị nyere onwe anyị aka nyere ụmụ anyị aka ndị na-eto eto maka na ihe etilu na mkpu kwuo n'okwu dee n'akwụkwọ zie ya n'ozi n'ikpeazụ o mebielu gị maọbụ ịnọlụ na amakwalụ m ka eto onwe gị ụta atakwa n'anya ụta maka na anyị ziri ozi ndewo na ụmụnne m daalụnụ asị m na ọ ga-adịkwala anyị niile na mma ọ ga-adịla anyị mma na Eke dịla anyị mma n'Orie dịla anyị mma na Afọ dịla anyị mma na Nkwọ wee na-ekwu na-asị na ihe ọbụla bụ ihe anyị na-achọ na ekekele ụwa ga-enye anyị ya ekpele m bụ ka ọ dịla anyị niile na mma ekpele m bụ ka anyị mara ihe dịla anyị ekpele m bụ ka anyị nọrọ kpee ekpele Chineke enyela anyị aka maka na ọchịchị obi mmadụ ka a na-enye ya esi na ọfịa ka ga-arụ kpee ekpere na Chukwu ga-aza gị ọ bụrụ ma a ga-enyela anyị ọ bụrụ ma Chukwu ọ ga-enyela aka ọ ga-enyela anyị aka nke anwa bụ iwu mana gị bụ onye Chineke na-enyela aka nyelụkwana onwe gị aka maka na a sị na onye Chineke na-azọ onye Chukwu na-azọ onwe ya bikonu ama m na okwu a metụtara onye ọbụla ka ị na-anụ okwu a ka ị na-agbasa okwu a ka ị na-agbasa ya n'ụzọ ihe onyonyo dị iche iche na soshal midia dị iche iche gbasa ozi a ka o ruo onye ọbụla aka gbasa ozi a na onwe onye kwesịrị ịnụ ozi a na ọ nọrọ nso ọ nọrọ ebe tela aka ebe ọbụla ị nọ gbasa ozi a maka na ọ ka ọ dịla anyị na mma ndị nke m daalụnụ rinne daalụnụ ndị Igbo ụmụ Chineke gọziri agọzi agọzikwala na anyị agọzi mana ọma anyị aghọtakwala daalụnụ rinne ndewonu ọ ka bụkwa nwa ada unu Ogechukwu Adaigbo na-asị ka Chineke gọzie anyị niile ka ọ dịla anyị mma mgbe ọbụla ise ndewonu ndị nke m daalụnụ